negodu ka Chineke mụra o agidigba negodu ka Chineke mụra o agidigba negodu ka Jizọs mụra o taa Jizọs menwere ife eze a na-ekpachala ọgwụ Jizọs mpa Jizọs ebu star 8 mpa ka nkwụla ọtọ ka okwu m wee kwụla ọtọ Jizọs ịma ka o si Jizọs nke nwa bụ every Jizọs mgbe ị nọ n'ụwa 1 or 2 ime till date onwebe break your record who them be ọ bụrụ na ị na-agba bọọlụ ebido ibu onye egwu Jizọs ya na-ebu Ballon d'Or back to back onye mụ ya aka emeghị ịfụ ụmụaka onye mee ya dọọ ya fam ka ife imefọrọ mgbe ị nọ n'ụwa single-handedly sọsọ gị mee catwalk n'elu mmiri nwa ọzọ a na-eko isife a na-epegodu mpe ịgwafara ị na-eme ifete ịta ọtị ịgwafara ngwa abụgodu baba de baba taa Jizọs na-ekwu iri gị Jizọs after you na you before you na you ka ife imelọ onye kpuru isi igwu ya kala anya ọfụ ụzọ nwaanyị na-achọ nwa iwere ejima setụrụ ha isi epe mpe ọnọdụgoro n'ụsọ ka ọzọ onye nwere anwụ mgbe ị na-aga alụ ị na-agawa na ya ọmata ife nọ n'ebe akwa isifa ka ije ka ife na-emezi the man sị na nwa ya ji wee fiskwa ọlara ụlọ tetara taa ịkpọta the girl sụọrụ the girl oyibo Jizọs ị na-asụ ọra pịara the girl talita nkumi the girl kunye ozugbo ndị Farisi iko ndị Farisi a wee sụọ oyibo what manner of man is this man taa ịkọọrọ fagịna ha na-eme ife ụmụaka Jizọs ha mara onye ịbụ ọ dị n'ọma ha mara onye ịbụ ọ bụrụ na ha ma onye ịbụ ha kwesịrị na-egbuchala gị steji kwa nye m nwa ji aweregoro gị ọnọrụ gị Jizọs ịkarị m taa maka onye ịbụ iso Jizọs ọ dị n'ọma abụla gị ekwesịrị inye gị mbọ based on who you be kwa you na chiama ekwesị afụ ga-egbuchala gị tetawum gbara gị shia touch ịchọkwa asụọrụ gị jem ndarara mmadụ na ọchiamanụ bata kọzi mgbe itilalụ n'ụlọ nsọ ka ije kpee ekpere ka gị na koman gị rụọ 1 or 2 ị bịa fụzie ndị mgbu ndị Farisi ebe fa na-ele afịa elele Jizọs ị na-eme ife mens nwere gbasara gị na mens gịnị ịmịa 2 by 2 ha gbara onye bụ Jizọs nwa kapịnta 2 by 2 na-ejeru gị ozi on a steady ịmịa 2 by 2 ka onye ọbụla ọsọ pesasịa ọma ha chere ọka ije gbaba mens ka ije mebe ife ndị obosi jee obosi kpọọ mens ma ụgbada ime Ọnịcha taa sọsọ nkịwa 1 man squad ka onye ọbụla ọsọ onye ọbụla anarie ị na-agagharị na-eme mma ka ọzọ mgbe agụụ na-agụ ndị mmadụ na-egedefe anya iwere awaderi bred na sadin bee ya ọgba akasa ụma na-ata na-enwere aṅụrị ha gbara onye Jizọs ndị arụbeghị your scores I don't know why ha rụbeghị ka ọ dị ka agba ha gbara ntị ma Jizọs ka ịfụsịkwa ahụ ka uche mmadụ so wee dị njọ akpọrụzi gị jezie na nke Pilet ndị akọ gị ndị agọnalụ gị kọtọrọ gị ma irukọrọ ha mmadụ onye ịbụ Jizọs that part with emo because ọ bụrụ na nọ there who be Pilate taa Pilate emenwu gị ebe ka Pilate nọ mgbe anyị na-agbara ime agbakọba na mgbe anyị na-agbara ime makis na-agbara ime ogbe mgbe anyị na-agba iwu na-agba ọmaba ligi ebe ka Pilate nọ Pilate apụtala ilo anyị nwere onye nsogbu Bakasi bịa ya wa Bakasi wa anyị nweta ikwe ahụ mengburu ife ka kpochililo taa ọ bụrụ na Pilate nọ mgbe a Pilate survive nwunye ịmaka mesị nọ mgbe a anyị na-afọ ilu Pilate sef taa ebe abịrị wafa mmiri nsị ololo itu mụfa abịrị wafa kubi Pilate ya bụ onye mgbu na anyị nwanyị na-ezi Pilate eche gote mmiri maka na ya nọrọ mgbe a Pilate fil Bezas Galadima nọrọ na-ekpe gị ikpe Jizọs mpa nke ka a na-ekpezi ikpe hai Jizọs nke a wutere m maka chi because ọ bụ na nna m jide Pilate ngwụlọkpọ ndụwa Pilate nke anya amakwa onye bụ oke ka igosikọfa na ngụwa bụ ka olo ya na ngụwa gba ọgbara n'isi onwe gị gbafa nkịtị fa akpọrọ gị n'obe fie gị Jizọs mmadụ ekere eke ndị mere ife ọma ndị si n'eluigwe tụọ welu mmadụ merụọ falụ sifalis asịba na ọnwara sifali bụ ife ka ụmụazị obosi lele anyị ha ejide gị kpọgbuo gị n'ogbe filie na right ịgbafa nkịtị ihe mere ebe ọ bụrụ 3 days Friday Saturday Sunday olo Sunday mịa taa ewo ozugbo Jizọs ị na-alie gwafere ibu usem boat a na-afụ azụ gị anya unu ebi ikwa isi feko ndị Juu si kedụ ife ime nwoke a asị kedụ ife ọzọ ya emezu nwoke a isi pape mpe na fafụkwa anụ gị anya ị narị alefa agbagolo n'igwe jekwuru kommal gị nọrọ n'aka nri na-ekwe oyoyo Pita na ụmụazụ bịa ebe enyi gị mepee anya afọ ụzụ gị
anatịzi n'ebe a ka ife meziri na sị na ya makwa ife mere n'ụwa just izikwa alụ ọ bụ na onye anwụkwa anwụ na ọwago ha Pita na ụmụazụ etunu egwu Kristi binitere n'ọnwụ onye nwe anyị binitere n'ọnwụ haleluya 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 ọnwụ enwerozi ike n'ebe ọ nọ Jizọs ị na-eko m ọrị nọma mgbakọta eluigwe before ya nit before ya prayer before nchọba ebe Abraham na Isaac na Jacob nọ ndegodo nwere gị ọnụ fes ka ịghọtago ime nwere ife till now onwebe eme mata gị onwebe sọsọ gị nwa anya ka ọ ya bụ onye nwere problem ọ na-awụgharị ọ na-agbagharị ụfara na-eje na nke nwa dibịa mmụnwa ebe a na-asị m jee na nke nwa dibịa ka eke ebe nwekwa Jizọs manụ m kwa Jizọs maka na ọmanụ m alụba m oloye onye bụ nwa dibịa ji ebe aja me gịnị ụfara na-epigharị n'oke ekpere ụfara na-agbagharị na enwere problem na nwa ya nwetaba ọrụ weba na ndị vileji kechi ya Jizọs ha mara onye ịbụ ọ bụ na ahụ ha nwe onye ịbụ ha nọrọ na mpempe isi ajụ ofu oyi anọrọ na olu ụtọ ọnụ gị taa ị bịa melụfa mata na feko negodu ka Chineke mụrụ ahụ agịdịgba negodu ka Chineke mụrụ ahụ agịdịgba negodu ka Jehova mụ ha agịdịgba negodu